kelikwe gị. Daalụ hinne. Na ụfọdụ ndị mmadụ che na eze ndị Igbo a na-aza na ọtụtụ n'ime ha na-eweta mmetọ omenala anyị, ọkachasị ndị a na-aza na mba. Eze ndị Igbo enu, eze ndị Igbo ana, ama gụnyekwa ma eze eji ihe niile a na-aza. Mana onwe ndị si na inwe eze ndị Igbo ebe dịsị iche iche mpaghara ofesi na ọ na-enye aka ịkwalite omenala anyị, ka ebe ndị nwakwụ na abụ m na ọ na-enye aka ịkwalite omenala anyị. Mana onwe vidiyo mfo onwe mmọnwụ a na-akpọ Ọzọ Ebune na be anyị agbara ya n'ime ụlọ ụka na mba ofesi, agbara n'ime ụlọ ụka. So ajụjụ mbụ, ọ na-enye aka, ọ dị ụka, ọ na-enye aka ịkwalite omenala anyị ka ọ na-enye aka ịpịtọsị omenala? Nwanne m nwoke, m na-agwa ya nke bụ eziokwu ka m na-agwa ya, ọ na-enye ezigbo aka ịkwalite omenala anyị. Maka na ọkwado omenala ndị Igbo a dịka nsikwu na the other program nga na-emekwa na a na-afụta ihe gbasara Afrịka na ndị ọcha ya na mba ofesi ahụ. Ndị ọcha laiki na ọrụ n'asụsụ Igbo omenala Afrịka, maka na na-ewu Afrịka n'ọrụt ebe ha si wee pụta. So ndị ọcha na-achọ ifu originality of that African culture. Ị na-agwa na ndị ọcha kwetara na ha, ndị ọcha laikiri ya karịa sef ndị be anyị na-asụ perepere, ndị na-eme bleaching ọkwụ na anụ na ndị ọcha si n'Afrịka ka ha si, according to eze ji otu nke ọ dị. Daalụ hinne eze ji, ọmaka mere gị. Ihe ọzọ m chọpụtara bụ na ọtụtụ ndị be anyị na-anụzi ụmụ nwanyị ndị ọcha ọ na-enyere omenala anyị aka. Ọ na-enyekwa ma asị bụ kwuwe, maka na asị na nkwụ dị na mba na-eghere mba. Asị o mechazi gwa ụmụ nwaanyị ndị ọcha na-eji nkwụ dị na mba na-eghere mba. So na ihe na-ekwu bụ na ịgbago na otu o si wee dị ya dị ka masị is like nature, ihe do na ihe agha eme. Maka na mgbe ị bịala obodo, ndị ụmụ nwaanyị anyị nọrọ ebe ahụ, ịnọte aka ife onye ọ danara gị na ya, ihe ebidokwa wuchi onye ahụ. Mana ịnụ onye ọcha onwe ka o si akwalite omenala anyị? Ọ na-akwalite maka na ndị nke chọrọ ime ka ndị Afrịka ha chi ime ha ga-emekere ndị Afrịka. Enwe ndị mma na-ebeteghị aka ọkwapịtị ezigbo aka ka di na nwunye ebe ahụ anyị, maka na ha nwabụ ndị ọcha ahụ, ndị nke chi bi ka Afrịka, ọ bụkwa na ọha nche, ndị nke chi bi ka Afrịka, ha ga-ebi bikerie ndị otu a isi ka ha si asabụ otu a ndị Igbo. So ọ na-akwalite omenala Igbo. Onwe onye nke m furu na-asụ Igbo, onye ọcha, ọ na-agba mbọ nwaanyị ọcha. Anyị ka nọ n'ozi ọma ọdịnala ebe nkụ dị na mba na-eghere mba nni. Onye mụ na ya nọ n'ọgbọ bụ eze ji His Majesty Felix Ikechukwu Ọnụọra, eze ji ndị Igbo 1 of Austria, Ụgbọenu of Austria. Ọ sị ka ọ bịa nọ elu m ka anyị tinye kene n'ihe metụtara omenala ndị Igbo na mba ofesi, ma ọ na-aga ọfụma, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị ga-emepe ekwentị ka unu tinye ọnụ, maka na ịkwa ma ibezi ya. Eze ndị Igbo anyị na-echigasị mba ofesi ọ na-enyere anyị aka? Ndị be anyị na-ejebe anụ ụmụ nwaanyị ndị ọcha, onwe ka o si enye aka kwalite omenala Igbo ka ọ na-adọghachi anyị azụ? Maka ihe anyị na-ekwukwe n'ihe a bụ ka ọ were dị mma. Anyị eje ịzụrụ ahịa ndị Zodiac, anyị chighata, anyị wee mepee ekwentị. Anyị na-abịa.